biko onye Igbo la Peter sị la Paul sị achọrọ m ka ị mara na from ebe ị nọ n'ala Igbo rute na village Peter ị ga-emefu ezigbo ego o nwekwara ike ga-ere ya ala. Isiokwu m n'ụbọchị nke taa bụ na Igbo ama ndị iro ha ịtụgharịa ya na mmadụ ha na-aga na nke onye iro ya. Otu nna m ochie onye amị ọ sị m akpakwala ya aka ka m kpọ ya aka manụ ka m arụ ya aka ka m azụ ya agbụ m. A sị m n'isiokwu n'ụbọchị nke taa bụ na mmadụ anaghị aga na nke onye iro ya. Ihe m ji na-ekwekwa ụlọ ọ na-ewute m dịka onye Igbo erezi ala ịga na nke onye iro ya. Biko ị ga-ejikwe ntị onye Igbo lobi onye Igbo. O nwere ebe m gwara ndị Igbo sị ha na o nwere ihe na-eme n'ala Igbo ugbo onye ọbụla ga-ama eme iyi nna ya. Ịgbara iyi ahụ be nna gị chụrụ anyị ejighị eme egwuregwu be m si bịa ka ndị Ife anyị zuru ezu ụmụ okorobịa be nna m na Olu Okoro nke dị na Ọmahịa obodo nke Chineke anyị ekwererela anyị na-aga ịla ka anyị mee iyi be nna anyị na ọ bụrụ na onye ọcha na-eri ụwala iyi be nna ya sị m akụpụlọ mgbe m nwụchara mee njọ tọnda agbagbuokwe ya. Biko ihe ahụ eze nwoke onye nwe isi iyi anyị ọ maala mma anyị bịara ebu ime anyị ihe ọfụrụ anyị bịara ime ka ọ maa mma anyị ekperekwela na ọma na mma ọ maala mma ebe na-ala olokoro ihe olokoro na-ekpe bụ mma mma mana eziokwu anyị ekperekwela na ọma na mma sikwa ndị Abịa ndị Ụmụahịa ndị olokoro ndị Naijiria ndị na-ele anyị siwe mma mma ọ na-emekpe mma ya ama mma ke bụcha ụmụnna anyị chọrọ iwere che ihe a ugbu a ihe awụ mmiri anyị ọ wee ebe a ka ndị nna anyị nna abịa na-asa ahụ onwe ha na-akpa aja iyi o nwere ihe ọ na-arụ n'onye Igbo ọ ebe a ka ha na-abịa ha ji nọruo ndị nọrọ 150 ndị nọrọ 160 legoro ka iyi be anyị dị legoro dị otu iyi be anyị dị iyi ndị nna m iyi ndị gboo a na-anacha ebe eri ihe lee otu ebe onye Igbo na-aga aka akụkọ ndị ọcha Peter chịkwa Paul chị Silas achị otu mmiri si doo otu onye arụ ụgbọ mmiri bara ụwa niile lee Noa onye nwekwa Noa ịrụ ụgbọ mmiri gị bụ olokoro ukwu ke eze nwaanyị ude agụ onye nke ahụ ezigbo eze nwaanyị nna ya wụ onye Olu Okoro ka ọwa nwunye gị ịma mba mbọ lewe mmadụ ka ebe isi na ọma mbara abụ m onye olokoro amizi fele emegbuo m ụmụnne gị ole ebe isi ka ebe isi na ụmụnne gị ebe mma gị si ifugo oto na Anambra ọ da anụmacha asụsụ be anyị mana anyị nwe ya ịbụ onye ebe onye Ọkụzụ ka ịkọwa ebe isi na Ọkụzụ Ifite Ọkụzụ Anambra steeti ị na-anụ maka azịza ọ nna m ochie nna gị nna m ochie ana m anụ maka onye ahụ ọ oke mmadụ anyị zuru ezi ma dimkpa juru n'obodo niile nwanne mmadụ kelee ndị Ife ma maala mma ihe mmiri anyị a sị m na anyị eshiela ọnwụ sị na anyị ga-eme meriri ebe ihe awụ isi iyi anyị ebe ihe ọma anyị dị maka ihe ọma si na mmiri abịa ọwụ na biri mmiri mbe nna gị jụrụ ajụ iwe onye ajụrụ ajụ ka ịwụ ihe anyị na ugbu awụ ka anyị meme ebe a ka ọ dị mma maka ọkwana ihe abụọ na-agba mmadụ n'ahụ ọbara na mmiri ọwụ na ijunu mmiri ijulu onwe gị ị na-anụ maka John the Baptist ị jụọkwala onwe kedu ihe John the Baptist na-achọ na mmiri ọ bụ ọrụ mmiri ka John the Baptist na-arụ na mmiri ọ onye Igbo mee ya wụrụ njọ biko Igbo mụrụ nze m ọzọ sị na Chineke abụghị ọbịa ala Igbo ọwụ mmadụ kpọ Chineke bịa ọ dịghị otu ị ga-esi fee Chikere gị ma ị maghị onwe gị maka ọ n'ime onwe gị ka nzọpụta gị ga-esi wee bịa ị ga-amarịrị onwe gị maka ụwa awa ahịa a sị m na isi ego eji azụkwa n'ahịa nke ụwa ahụ echiche maka mmadụ hụ echiche ya mmadụ hụkwana mma nke ndụ okwu Igbo ilekwa anya na be nna gị ebe ndị Igbo kpọsara ahịa lemechakwa ya n'akụkụ ị ga-ahụkwa onye ere omufukwa ahịa nke ya kpọsa ọnya mere ahịa ọbụla na be nna gị ị ga-ahụrịrị chọọchị n'akụkụ ya maka mgbe ndị Igbo chụchara ọhịa ihe ọzọ ndị Igbo mere wee zụọ ahịa mana ndị Igbo bịara achọ ahịa mma tinye ya nzama tinye ya apriko tinye ya eji ụgwọ tinye ya ọsọ ahịa atọ ụtọ ewezụghị ahịa omenala Igbo gara alacha kpakpakpakpa ma ahịa wụ ihe socha ejide omenala Igbo ọla gị maka ndị Igbo chọrọ ya mma chọchaa ya mma chọọ nwaanyị mma
maka ebe m si bịa mgbe ọ na-eme alụọ nwaanyị otu ga-esi lụọ nwaanyị emeziere gị nwaanyị mmeziri adị ya nwa bekee ya ṅụrụ sịga ya bịa nwa bekee nwaanyị na-ala ṅụrụ sịga bịa hụ anyị nwa na-alụ nwaanyị ata anọ si anyị kụpụrụ ọwa otu ka mma 1+1 awụ 1 ihe matematiks megidere anyị nwa na-ebi n'ụlọ anọ atọ iso mgbe mbụ ha emeghela anyị reduzu anyị to one room ugbu a ụfọdụ enwekwaghị ọkpụ aja ịjụ ya si ya n'ụlọ nna ya n'igwe ebe ọ na-alala arụọlara ya ụlọ onye Yoruba na-agba private jet la nwaanyị na onye Igbo biko ndị Igbo anyị eteela anyị wụ ndị Igbo ndị gboo ọ bụrụ na bag of rice 80 something to 90,000 onye Yoruba kara akọrọ gị rubbish la-agba private jet eriela gị biko asị m n'isiokwu m n'ụbọchị nke taa ụla mmadụ ha na-aga nga onye iro ya asị m na ọ na-ewuta m dịka onye Igbo na-ere ala ebe ọ na-achọ ka ọ gbagara ụlọ onye iro ya ị kwesịkwara n'ịma na agha mere anyị ihe 6 million people nwụrụ 67 68 69 70 ọwụ na ha nọ ha gara amụta ụmụ ihe mere Igbo ndị nke fọkwara n'afọ anyị ehikweghị nne ndị ebe anyị si ihe ọdụ ole ara na-agba mmadụ 7 Igbo mmadụ kọziri Igbo ụkọ ndị Igbo mekwene ka anyị mara na onye nwere mmadụ ka onye nwere ego biko kama ị ga-azụ nwa nkịta ndị ọcha were nkịta ndị ọcha tiila skuulu chọọ nwaanyị lụọ zụ nwa mmadụ maka na mmadụ ka ego na be nna m enwere ụmụ karụba a sị m na taa wee eke ọ ga-adịrị anyị mma na eke onye isi nchụaja ọ ga-adịrị anyị mma na orie ọ ga-adịrị anyị mma na afọ ọ ga-adịrị anyị mma na nkwọ anyị si ndụ ndụ nka nka ndụ mmiri ndụ azụ mmiri atala azụ ha nwụrụ anyị si ebe ya bere go ya bekwere nke chi be ebere nke ukwu ya anyị jikwa odola aka o anyị rasị ka ọfa anyị nke ụbọchị nke taa ka o doro anyị ndụ ndụ nka nka anyị na-asị na nrọ ọma anyị niile nọ nga aga ịpụta ihe na nke ọjọọ gị so ihe a na-ekwe n'ala isi na-ekwu okwu ahụ mma mma anyị sị na ọ ga-amara Igbo la mma biko ndị Igbo ụnụ mata chọpụta kwete kwenye ma kwere na Chineke abụghị ọbịala Igbo ka ọ dịrị Igbo la mma ihe niile Chineke ji gọzie anyị dịka ndị Igbo nọ n'ime ala anyị nke anyị na-ahụ na ndị nọ n'ime ala ọ dịghị otu ihe ndị ahụ ga-esi ruo anyị aka ma anyị emeghị omenala anyị ka ọ dịrị anyị na mma dịka ndị Igbo ọ ga-adịrị Igbo la mma ụjọ fọ kelere Igbo mma mmanụ